Ose wote yendi dikande e woro bekiri mo ebe na ma aka me ru ala ennam aso nga mamu ku ebe ne na ma ma cha damne Oke Mmuo na mo ko bari to samba ko dragon aso nga mamu ana akpọ ọkụ gara ite ati o samba ko dragon ọtamborogo oju agụ na ma ma cha damne Oke Mmuo ati ekere aso nye kere ne gede nya mana agụ kanya buru ụzọ nye bụ ọkwa mbụrụ gị na-eme ihe dị ire eme nya obodo na-agakọ n'ofu oge ọ na-aga ya gazie Oke Mmuo ati agba ati eme ati agba to ko na ati eme ko ere ti eme lo ọsụ na ihe a na-emeta ata wọdụ mbọọdụ egede na onye ndị nna nna anyị ha dobere na onye ha bịara anya anyị mebie na nke a na-emeta na onye akarịcha ibe ya hụ ọzọ onye eme anyị adọkwa ndụ mepa ya Oke Mmuo ọsọ na mmemme ka anya si wee na-abụgote nya tara asụrụ ebe niile asụ sa akpọchie geeti akpọchie nya asọ nya chọwakwa gị na nna isi anya nya bịawagoro ebe na nya bịa ebe anya ya ihe anya na-achọ nya bịakwazie gị kpọrọ ya ihe papa ọsọ mmụọ agụ kpata ozuọla agịrịkpa ya n'isi agwọ ya agbacha na-ada isi ada isi ego na-ewere ihe onyonyo na-enyo ka ọ nke onye ahụgụ nyocha ebughị arụ ndị ụmụazị arahịa ya aka n'isi nna m ọbụbedị nna m na nnukwu ọtụ kpọrọkpọrọ ya na-adịcha Oke Mmuo ọsọ onye tere nkele na ba onye tere n'unubi ati agba ee ati adodo ya gazie nna aga ga ga iju mmụọ ati agba de mo tun keju we eli bekee ati agba ni matan ati agba de de na dukare ka ta no yo mo ka wa ta no do mo ati anya kana ba ta kwa yo ton ọsụ na ofe ihe iji emere ha ụmụ mmụọ a n'unubi mmụọ ana Igbo niile ha ụmụ mmụọ bịara ije taa wụ ngwa echekwere nwoke eche ọjọọ nga echekwere nwaanyị eche ọjọọ kwụwa aka ọtọrọ ọkwa ma ọgụgụ mmụọ ya nọrọ gị ọdụrọ na agbụrụ anyị papa ati ekere ọsị nye ekele ne gị aga ga do so ra me iju mmụọ ati obi ja cho de ati ko bari to we ọbụbedị na mma kwuru n'ọtọ akwụkwọ m oke ibiri n'ọnwa nna nna m enwere nke achọ ọrụ mma nke mere uju oyi duasa egbe azọba dị mma ije nwere rụrụ agha agbụsịgbara onye aghụghọ duasa egbe achụmacha obodo dịka nke a dịka nke ọzọ o mechiri wedin bishọp ndị mmụọ nsọ ochie unu ụka na kerubedi man nna m Oke Mmuo nna m akpata ozuọla ahụ wetara nkele so na ọ danachakwa ihe obi na ọ na o nwere nke ya nke o ya emere gịkwa aga ọwụdarị nna m iju mmụọ nọ nna m